Igbo bụ Igbo, anyị ka na-ekwuriri ihe anyị na-ekwu. Ọ bụ n'ihe ahụ anyị kwu n'udo anyị, nye ka anyị na-ekwu n'udo mgbarịmgba. Ọ mgbe anyị fụrụ mgbanwe ọfụma ebe ndị Igbo nọ, anyị ekwudebe. Ọkwa anyị na-ekwu maka Igbo iwere ọnọdụ Igbo, asụsụ Igbo, omenala Igbo iwere ọnọdụ ọfụma n'ezinụlọ anyị dị iche iche. Anyị wee na-enene nni n'ikiti ezinụlọ aka na-esi nri ndị be anyị. N'ikiti ezinụlọ ahụ esi nri ndị be anyị, a na-enye ụmụazị bụ junk na indomie spaghetti. Igbo dị ụbata, Igbo ndị Anambra, Igbo ndị Imo, Igbo ndị Abịa, Igbo ndị Ebonyi. Anyị hiri nne ndị akụkụ ọbụla nwere ndị be anyị eji mara ha. Onye na-agwọta mbacha, ndị wawa ha na-agwọta mbacha, ị na-agwọkwa mbacha, gwọọ mbacha. Ndị Imo na-agwọ ụgba igologolo, emee ya igologolo, iwepụta ya ụmụazị afụ mmanụ ndị be ha na-egosi ya ndị be anyị n'ọba anyị dị ihe a. Ma ndị n'obodo na-ekwe ka m na-ekwukọ na-ama na ụmụ ihe a na-agala ọnụ ebe ahụ, mana igologolo iwepụta ya nkonuko ya. Ndị ọkịka rịọ ha na-ejikwa ma ụgba were ekonuko rịọ ụwa ya. Ndị ọbụla nwere ihe eji mara. Anyị nwabụ ndị Anambra jeneral abịa n'ofe onugbu, anyị na-ete ofe onugbu mma. Debe ngwasikwara ofe dị jeneral, ofe ọgbọnọ, ofe egusi, ofe ọha, ikipụ ọsaịdị Abịa, ofe achara ndị saịdị Imo, ofe ọkazi. Ị gara igologolo ite ibupụtara ezinụlọ ha na-afụ ya mara na be ha bụ ndị be anyị, kachasị ndị nke anyị nọ n'ụlọ. Ụmụ ndị nwaanyị na-azụkwu, ị na-egosikwa ha ka esi ete, ka ọ bụ izugide mgburi tocha abụọ gbọsọ ya babe nwoke, osi ya nye obutere indomi, ọsọkwa ya nyekwe enyi, obutere spaghetti, ọsọ ya nyekwe enyi, ogborie kọstad ọṅụọ. O nyechakwa n'ihe ọ ya enye cheke n'elu ọka mmụ etu ahụ anyị nwa bụ ndị nne na nna enwekịta ga na-eme ha na-adị conscious ma isi oyibo uche ha na-adị na ha bụ ndị Igbo. Ọbọsọ mgbe a sụrụ Igbo ka eji egosi na abụ Igbo. Ihe a na-erikwa eri, ihe a na-eri ọ na-egosi. Ahụ ọjị kpacha obogo m na-eru apanye poto ji n'ọkụ, eweta eji ahụ ya, ahụcha ahụ ọjị menye mmanụ n'isie ya ogiri na ụmụ ya. Ihe ụmụazị a na-asị ndị be anyị dị ihe a na-egosi ihe. Ọ kacha ndị a n'obodo oyibo, Chineke, ị ga na-egosikwa ihe ma ndị a na-akwakọ nkwakọ ịpụ na-egosikwa ihe, na-egosi ha ndị be anyị. Ọ dịkwa mkpa